ịgbabazi ya nwu nwoke iyi bịa n'obodo oyibo ọdụmma ya wee na-eche onye hapụdo zikel ka o jebele onwe because it's obvious na ọ chọrọ ikip ifefakwu na o nwere ka ọ ga-esi ngọli ya iyi for 3 years ya nọ n'ala ma ya ngọzi na ndị du n'iru na ihe ọ na-asị na ya machukwu na abalị nna na ya mere ibie na ebelieve all these churches a na-ekpe ịghọta na nke a gbasara ya isaida na ọ ṅụrụ nke fakwuru ya jesikwa nata ọṅụ ọzọ ọ na ọ ṅụrụ ṅụọ ma ọdụ n'iru ịghọta na o wee gba na ya ma mgbazi ya iyi again ndị befajụ dekelụjụ kedu ife ọdụ unu ka ọnya mee ọnya hapụ this marriage because na the girl is obvious na ọ chọrọ ifegharị ọ chọrọ ichie ịghọta then nyanwa ije nwọli ya iyi na ya ga-anọ sọsọ ya wite atụ nwaanyị ọzọ onye amara ife dị n'obodo oyibo bụ onye ga-abịa na-akụ ụda ife anwa mgbe ụfọdụ ọlakịrịpụtụ ka eji alata ife a na-enweta n'obodo oyibo so ka a ga-ezi wee sị ṅụbalụ nwaanyị iyi nwaanyị anya na-anụ anụ why na nwoke ka abụ after all ya dị polygamous in nature na nwaanyị kwesịrị idobe ike ofu ebe what is all this akwụ na-aghọta gị ebe a na-eje hey God hey God oh God hey ike gwụrụ abụrọ bụ ife ị ga-eji jee nụọ nwaanyị trọsụ like kedu ife ị ga-eji wee jee nụọ nwaanyị trọsụ o nwego ndị chere dife 8 years 10 years 9 years dife agbara fa iyi fana di ha bi today mụtasị ụmụaka nwaanyị afọ ị na-anụ ịnụrụ ya asị nwaanyị amara nwoke ọsị m mba ịnụrụ ya asị nwaanyị amagolu nwoke i wee hapụ ya na Naija 3 years ya nọrọ na-eche gị ọ bụrụkwa nọ ijesie bata ọṅụọlụ gị iyi na nwoke afọrọ mgbe dike anya I'm not against it mana gị nwa na-anụ ya na ịgba ṅụọ yi o nọọ laịsensị ifesọ gị mebe maka na nwoke ka ị bụ ebe afọ ka m aghọtara if you don't trust me like that marriage ama work like ebelieve m na ịnụ nwaanyị trọsụrụ amụrụ m ka that marriage ga-esi wee work because from day one o nwere nwaanyị trọsụ mgbe iji wee kwuo na a ga-aṅụrụ gị iyi o nwere nwaanyị trọsụ ọ bụgodu na gị na this lady biri sef you will not still trust her because i believe godu nwaanyị niile na-epiogeri nọọsụ o si iyi n'nwa bụ ife ga-ejide nwaanyị ma epiogeri ne so o nwere ka ị ga-esi trọst ya and believe me this girl gogodo olu gị iyi a na ị nwere ike ijesie bata isi na o riri ndagbu iyi ya bịa ka ọ ṅụghara again inwe trust issue so na this girl kwetere na ọ ga-aṅụlụ gị 3 years ịnọgolo anọ nọ na ya ma ngọzi ọzọ ịchọzie ka ikezie nya agbụ entirely dọbazie anya na Naija because na keep okwuto your words this is not 2 years which everybody maka obodo oyibo si adụ yes mana agreement is agreement because na ọ na-achọ ka ọ nọ nke gịnị a na-abọ kwuru mana ọ nọrọ nke ịgwali ya kedu ife o ji abụ nyanwa ya na honor when you can't even honor one iche na ndị befe amara ife listen time nwaanyị na-aga aga kịta ịnapụgo this girl 3 years ụnụ amụtabekwa nwa nothing ị na-akwakụkwa gịnị a na-akpọ nọsị aka ịnaba ọ bụkwa nnọtọrọla ime iwe nabakwa inwe ike ịnalụ ọzọ nọ 4 years ichietekwa azụ and nke ọ gbanyere gị laịsensị you can even go there chọta nwaanyị ọzọ na-amụ nwa wee na-eme maka na nwoke ka ị bụ na o nwegonu stori nke ọ n'iru akwụkwọ nke mụrụ ụmụ na-ese dobe nwaanyị na Naija ute ofu nwa nwaanyị ma na-ahụ anya chelie ya na-abịa until the girl wee fụ so ma sị na ọghọrọ person ka ị wetara this story because I've seen a lot ụmụ nwoke si promise ụmụ nwaanyị heaven and earth ma gbarapụ ha na Naija fụọfa afọ ime tụrapụfa ebe afọ ma fa ewetazina ego ọ bụrụ na ị na-eso m gaa through my page you will see a lot of them ịgba ife na-aza na ese nwaanyị na ịgba ngọli ya gị na nwaanyị ọzọ ama nnọ ma ihe which means ego ọbụla ọ nọ na-eche kedu onye na di ya nọ na dị ọ na kịta ala nwaanyị ọzọ nwee nwaanyị ọ tụbara ime yọta that emotional stuff gị nwee bịazie ịtọ nyanwa alụ nsị ọ nọrọ na-eche gị ị maghị gwakwu ya na nwoke ka ị bụ na ị nwere right to lie anyhow isi wee chọọ chekie niile kwa mmadụ ka ị bụ
I don't blame them. I don't blame them, but it's still your choice. Mana one thing m ga-agwa gị bụ na ị nwere trust issue. Ọ bụrụ na ị ma trust with that lady, then ị hapụ dị achọba onye ga-anọ na-eche gị. Ị ga-abụ ijesie bata ịgba anya iyi. Mgbe ọbụla ijesi bata ịgba anya iyi. Ị chọba another person that can keep your promise and whatever that you throw to her. Na-abịatago bụrụ mmadụ niile. Listen, ife na-eme unu mgbe ụfọdụ bụ na unu uche nọọsụ unu nwee choice. Ị bụrụ nwoke nọọsụ gị nwee choice na marriage. Nwaanyị nwere choice. That is the one problem, one issue unu nwere. Na-eme unu na-ahapụ nwunye unu until ị daba n'aka ekwensu. O wee dee ya esuo ya ịpụtakwa n'iru akwụkwọ kpebekwa again. Maka na ịhapụ this girl, ị mara onye ị ga-anụta. Nke afọ nwere ike nya ka iri mbe n'afọ iwepụba. Ma ọ gwọkilido gị anya n'anị. Ịghọtago. Mana if you can manage ife ọ gwa gị, then unu agbasa ọ dị ife ikwu. Unu agbasa if you can't trust her. Ife isi m kwuo. Mana akwa mama onwe sị na ọ dị wrong. Na ị kwesịrị force ya or na ime I can't say that. Because no one choice. Adult ka ọ bụ. Ịghọtago. Parents ha nwekwu choice. Adult ka fa bụ. I wonder ka di m ga-esi jesie bata na-echie ka ọ bata maka na ihe izizi m ga-agwa gị bụ ka anyị jee mee test. Yes, ka anyị jee mee test. Ma m bụrụ that woman, ijesie bata anyị eje mee test. Ndụ sure na onwere ọya ibu nata. Ndụ sure na onwere ọya m nwa bụ wee nọrọ na-eche gị. Then anyị esiribe igbo gị. Give me that thing na-agụ m sense. Nọ ijesie bata iduje m n'okpu alụsị nje ṅụọ iyi. Ṅụọsịa iyi anyị wee sebe igbo nga esesie ịnakwa mgbe o ji sọ gị natakwa idujekwe m n'okpu alụsị nje ṅụọ iyi. Onwere ife na-eme gị n'isi na-apụ ala. Onwere ife na-eme gị n'isi abụm furniture. Ọkwa human being like you ka mbụ nwee feelings like you. Think about it. This is me. This is me. I'm sorry if I'm not right, but this is me. Ụmụnne m tii na ọnụ n'okwu a. Ife okwu ọ dị right. Onye hapụ the lady maka na o nwere ike trust ya ka onye gaa n'iru. Just say your mind there because I'm rozing ife na-ekwu na ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.